Archdeacon Adazieno Archdeacon nakwa Vicar Emmanuel Anglican Church Adazieno Venerable Dr. Jeffrey Molokwu ekwugo na okwu Chineke jupụtara na ndụ ọkụ nakwa ọgwụgwọ nsọ. Venerable Dr. Molokwu onye mere ka amata nke a n'okwuchukwu ya nke isiokwu ya bụ akwụkwọ nsọ ọgwụgwọ nsọ nke Chineke maka ọrịa nke ndụ mere ka amata na okwu Chineke zuru oke nakwa na ndị nwere ya nwere izu oke nke ihe niile a chọrọ na ndụ a ma bụrụ nke ga na-alụ ọlụ n'okpuru amara nke na nnọnyere nke onye ji ike niile. Onye nta akụkọ anyị bụ Amaka Chibụzọ Okoye ji akụkọ abịa ka ọra n'uju. Ebu Dr. Molokwu kwararịrị na ụfọdụ na-ebugharị akwụkwọ nsọ ma ha amaghị okwu Chineke ma sizia na ọ dị mkpa ka onye ọbụla mara ihe a na-akpọ okwu Chineke maka na ọ na-eweta ntọrapụ mmepe ụzọ nke eluigwe ya na ndụ. Onye parish priest nke St. John Apostle and Evangelist Parish Agwala bụ Reverend Father James Amefune gwara ndị na-eso ụzọ Kraist ka ha dị nkwadobe ma bie ndụ dị mma iji wee nabata ọbịbịa nke abụọ nke Jesus Christ. Onye chaplain na Chapel of Redemption Unizik Aglo Campus Reverend Prince Chukwudum sịrị na ife Chineke ofufe bụ okwu akpọrọ onye ọbụla ka agbakọta ọnụ n'ihi na Chukwu kere onye ọbụla nwere onyinye amara o tinyere ha n'ime ma sịkwazịa na ọ dị mma ka onye ọbụla were onyinye amara wee fee Chineke ofufe. N'otu aka ahụ ka Pastor Gabe Alokwe onye nke Cubicle of God Ministry dị n'ime real estate nke Ọka Chineke nwere obi ebere ma yebekwe enigwe ya iji wee nabata onye ọbụla nke bịara kpọkuo ya. Pastor Alokwe mgbe ọ na-ekwuzi okwu n'isiokwu gbadoro ụkwụ mmepe enigwe sịrị na ya bụ ọgbakọ bụ iji wee nye ndị nke Chineke ike ka ha wee gaa n'iru wee na-aza ya bụ okwu Chukwu kpọrọ ha dịka ịrụrụ ya ọrụ ma bupụ ihe ndị a niile bụ ihe egwu dị n'ime ndụ ha. Onye ọzọ kwukwere okwu na ya bụ ọgbakọ bụ Reverend Chidera Ezeme rụpụtara aka na eluigwe yere oye n'aha ndị ahụ ndị nke na-akpọku Kraist n'ime mmụọ na n'eziokwu. Abụ m Amaka Chibụzọ Okoye maka akụkọ ụwa ABS.